Welcome to Wisdom of Christ and the Deeper Senses of Life. Ụmụnna m, ana m anabata n'ihe mmemme anyị WDS, Wisdom of Christ and Deeper Senses of Life. Anyị ka nọkwa na controversial Flashpoints. Part 3, agba nke atọ, ya bụ ebe na-adị mgbagwoju anya a na-adọ ndọrọndọrọ na akwụkwọ nsọ. Ebe anyị na-ele anya ya na-adị ka na-adọ ndọrọndọrọ na ya na akwụkwọ nsọ Chineke, mana mmụọ nsọ nọ bụ onye na-enye nkọwa. Maturity and Divinity Series, ya bụ ịdị dịka ọdị Chineke si chọọ na ntozu oke n'ime onye nwe anyị. Ezi onye nwe m na Chineke m, nke na-ahụ obi niile nke mmadụ, ma obi aghụghọ dị, ma obi kwụ ọtọ, na ezi obi gị Jehova na-ahụ ha niile. Gbatuo onye nwe m, si n'eluigwe gị dị nsọ, Yeshua the Messiah, Christ Jesus, gbatue, bịa mee ka ihere mee ekwensu, ma zọpụta mkpụrụ obi ndị gị, ndị ọtụtụ esitere n'okwu ụgha dị iche iche weduhie. Mee ka eziokwu tigbuo okwu ụgha, tigbuosi okwu ụgha n'aha gị Jesus Christ of Nazareth. Mee ka eziokwu pụta ihe, ka e wee zọpụta mkpụrụ obi ndị ahụ kara akara ndụ ebighị ebi site na Jesus Christ bụ onye nwe anyị. Amen. Nwanna m, anyị karụkwa na controversial matters nke dị n'akwụkwọ nsọ. Ọ dịkwa na arụmarụ ụka dị n'okwu Chineke, kama na ọ bụ nghọtafịa n'ihi enweghị mmụọ nsọ. N'akwụkwọ ndị Kọrịntị nke mbụ isi nke 10 ama okwu nke 31, 1 Corinthians chapter 10 verse 31. Na akwụkwọ ndị Romans 14 verses 5 to 6, ya bụ akwụkwọ ndị Romans isi nke 14 ama okwu nke 5 ruo 6. Ọ sị, one person esteems one day above another, another esteems every day alike. Let each be fully convinced in his own mind. He who observes the day, observe it to the Lord. And he who does not, to the Lord, he does not observe it. Ya bụ na ofu onye na-ewuru ofu ụbọchị, were ya bụ ofu ụbọchị dịka oke ụbọchị, onye nke ọzọ wee were ụbọchị niile na ntị. Ọ sị ka onye ọbụla n'obi nke ya onwe ya were ya dịka obi nke ya si wee dị, na-aṅa ntị ọfụma. Ọ wee sị na onye nke nwere ofu ụbọchị mere onwe ya ofu ụbọchị, ma ọ bụ nabatara ofu ụbọchị dịka ụbọchị dị oke ọnụ ahịa nye ya, ya bụ ụbọchị nsọ, na onye ahụ na-edebe ụbọchị nsọ ahụ nye Chineke. Ọ wee sị na onye na-ewere ụbọchị niile dịka ụbọchị dị oke ọnụ ahịa, ọ wee sị mana onye na-adịghị na-ewere ụbọchị ọbụla dịka ụbọchị dị oke ọnụ ahịa, na Chineke ka o mere ya anya, ọ bụghị mmadụ. Ọ wee sị n'ihi nke a, ka anyị ghara ikwe iwere ihe dị otu a mee ka anyị bụrụ ndị na-ekpe ikpe ma ọ bụ na-anọ n'ikpe ọmụma, kwuo nke a na-asị anyị kwuo, wee na-akpọta onwe anyị asị, na-eburịta ilo, na-eburịta asị, kama ka anyị rapụ nya bụ ikpe nye onye nwe ụbọchị, nwe onye kere ụbọchị, bụkwa Kraịst Jizọs, ka e sitere na ya ka ụbọchị 7 n'ime izu. Ọ sị ka anyị rapụrụ ya nya bụ ikpe. Gịnị ka ọ na-achịkọ ya? Ka e wee ghara inwe akpọmasị n'etiti onye ọbụla na ibe ya. Nakwa ntị uche gị dịkwa ya. Nke ọzọ wee bụrụ, ọ bụ na onye ọzọ na-eri na-aṅụ, ọ sị na onye nke na-eri na-aṅụ na-eri n'oto nke Chineke, 1 Corinthians 10:31. Ma onye na-adịghị eri n'oto nke Chineke. Saa, ọ bụ na ịchọ ka ịghọta okwu a na akwụkwọ nsọ nke bụ okwu Chineke, wepụ ihe bekee kpọrọ sentiments, wepụ ihe bekee kpọrọ selfishness, wepụkwa emotion. Mgbe anwa ị ga-ahụ mmụọ nsọ ka ọ ga-abata kọwa nke bụ isiokwu. Listener bekee kwuru, ya bụ ezi enyi onye na-aṅa m ntị. Ọsọ, mgbe ọbụla ị gụrụ akwụkwọ nsọ, gụọ otu vas na akwụkwọ nsọ, jike gụọ fancha, gosi gụọ ha niile, agụna na ofu sọsọ were ya gbaba ọsọ, gụchaa ha niile ka i wee nwee nghọta, ka i wee nghọta ihe onye na-ede ihe ahụ na-akọwa. Ephesians 5:20, ya akwụkwọ ndị Efesọs isi nke 5 amaokwu nke 20, na 1 Corinthians 10:31 na-ekwu ofu ife afọ. Ephesians 5:20 gịnị ka ọ na-asị? Akwụkwọ ndị Efesọs isi nke 5 amaokwu nke 20 na-egwegọsị, give thanks always for all things to God in the name of Jesus Christ, and whatever you do, do all to the glory of God. Ya bụ ihe ọbụla ị chọrọ ime, mee ya n'oto nke Chineke. Maka ịghọtakwa na onye na-ekwu okwu a did not include iniquity or evil in whatever you do. O tinyeghị ime ihe arụ, o tinyeghị ajọ omume, o tinyeghị ihe ọjọọ n'ime ya. Nakwa ntị ọ bụ na ọ bụghị ya, ọ ga-abụsị na onye chịrị izu ohi na-ezu ohi a n'oto nke Chineke. Ọ ga-abụkwa na onye chịrị ịkwa iko, ndị na-akpọ di mmadụ na-akpọ di mmadụ, kechie di mmadụ, na-eme ya n'oto nke Chineke. Ọ ga-abụ ndị na-akpọ nwunye ndị mmadụ na-achọghị ma bekee sọ with impunity, na-eme ya
n'oto nke Chineke. Ọ ga-abụkwa na ndị na-enye mmadụ nsị na aja na-eme ya n'oto nke Chineke. Ọ ga-abụkwa na ndị na-emebi iwu nsọ Chineke na-eme ya n'oto nke Chineke. Ọ ka iwekọta ihe a na-akọwa na-aṅa ntị. Ọ sị ọ bụrụ na ọ bụghị ya gị ṅaa ntị. Ọ bụrụ na ihe ọ na-akọwa bụ na ihe niile mmadụ na-eme ya na-eme na-aga n'ihu ma nke ọjọọ ma nke ọma, ọ gaghị ekwu na akwụkwọ ndị Efesọs isi nke 5 amaokwu nke 3 ruo na 4, Ephesians 5:3-4, na akwụkwọ Timoti nke 2 isi nke 2 amaokwu nke 19, 2 Timothy 2:19. Ọ sị the Lord knows those who are his. Na Chineke maara ndị mmụọ ndị ya. Ọ wee sị ka onye ọbụla nke na-akpọ aha Kraịst Jizọs si na arụ pụọ, si na ihe ọjọọ pụọ, si na mmehie gbapụ. Ọ sị let everyone who names the name of Christ depart from iniquity. Ya bụ ka onye ọbụla nke na-akpọ aha onye nwe anyị si na mmehie pụọ. Odogo gị anya ugbu a na ọ bụghị ihe ọbụla ị na-eme ọ bụrụ n'oto nke Chineke. Ọka ịghọta ya na ihe ọ na-achịkọ ihe a bụ ezi ihe mmadụ na-eme. Ihe ọbụla bụ ezi ihe nke ị na-eme, ezi ihe ahụ ọ bụ n'oto nke Chineke, ọ bụghị ihe ọjọọ. Na ntị o, Ephesians 5:34 na 2 Timothy 2:19 ọ na-akọwasị gị si n'ihe ọjọọ, onye ọbụla nke na-akpọ ha Kraịst si n'ihe ọjọọ gbapụ. Ọ sị akpamiko niile, adịghị ọcha niile, anya ukwu niile, ka ha ghara ịkpọ aha ya ọbụla dị aha ya n'etiti ụnụ bụ ndị nsọ Chineke. Ka ha ghara ịkpọta aha ihe ndị a n'etiti ụnụ. Mana taa ọ gịnị ga-eme? Ọtụtụ chọọchị, ọtụtụ nzukọ iwere mere ụzọ nke ndụ ada akpọta ya afa mụ mba don't mention ai Kraịst na-ebe akwa ada akpọta ya afa ọ bụrụ ihe na-atọ ọtụtụ ụtọ. Ada akpọta mmehie mba sọsọ ị ga-aba ị ga-enwe ego, ị ga-awụ awọ, ị ga-efe efe. Onye nsọ ka Israel bụ Kraịst Jizọs sịrị m na okwu a na osisi a si n'aka Setan, o si n'aka dragọn. Ịhụhụ Kraịst anya kwuo na ịhụrụ Kraịst anya ị ga-eji ọkụ mmụọ. Mere na ọtụtụ ji wee chọ ka a na-agwa ha ihe ha chọrọ ịnụ. Onye a na-egbu gị, onye a debere gị, onye a kere gị. Ọ dịghị onye a na-agwasị n'akwa Aịzaya 59. Ntị m adịghị ịnụ, aka m adịghị m mgbe ịzọpụta, kama na mmehie unu akpa nwoke n'etiti m n'ụnụ. Ọ bụ na Kraịst a na-enyere gị, onye ga-emegide gị? Ọ bụ na Kraịst akpọpụ ụzọ, onye ga-akpọchi ogbochi, onye ga-akpọpe n'obodo. Ọ dịghị. Akwụkwọ Mgbe isi nke 3 amaokwu nke 7, Revelation 3:7. Chai, ngwa ṅaa ntị ka anyị na-aga. Ọ sị ma anya ukwu niile na ịkpọta ha n'etiti ụlọ, na okwu efu niile, na okwu ruru unyi niile, na okwu nkwulu niile, nkwutọ. Onwe onye ga-ahụ ọ naghị esu ohi, ọ naghị akpa iko, ọ naghị egbu mmadụ, mana nkwutọ n'ihi o kworo eme ya, edebe ya ọnọdụ ndị na-egbu mmadụ, debe ya ọnọdụ ndị na-akpa iko, debe ya ọnọdụ ndị na-ezu ohi. Chai, akwụkwọ ndị Efesọs isi nke 4 gọọnụnụ isi nke 4 amaokwu nke 30 ruo 31 na 32. Okwuru gịnị ka Ephesians 4:30, 29, 30, 31, 32. Ọ sịrị m kama nke ahụ ka anyị bụ ndị na-enye ekele na-ahụrịta mmadụ ibe anyị n'anya, ka anyị bụ ndị na-akpọ asị. Mana taa nsọ Kraịst nsogbu nọ, ọ bụrụ ife arụsị, ike ịkpụ asị, ahụ eziokwu agbaghị anya n'ihi gịnị? Ebe anyị na-azụ ụka ọ bụrụ ife arụsị. Mana ekele dị Chineke n'ọtụtụ ndị ụkọchukwu taa amatara nke ọma isiokwu nke ndụ ka na-ekwu, ha amatago na ya bụ ihe bụ ife arụsị. Ụfọdụ na-ekwusi isiokwu ahụ na-achọghị ma otu aka ọ dị. Nwanna m onye na-ege m ntị, akwụkwọ nsọ wee na-agakwa n'ihu na-ekọwasị. Onye dere akwa wee gaa hụ bụ Pọl. Ọ sị ọ bụ na ịmataghị na ọ dịghị onye ọkwa iko, ọ dịghị onye na-adịghị ọcha. Akọwara gị ihe bụ adịghị ọcha, ọ ga-ema na ọ dị egwu. Ọ dịghị onye na-adịghị ọcha, ọ dịghị onye anya ukwu bụ ịsụgharị anya ọ bụrụ ife arụsị. Ajụọ gị isi m adịghị m efe arụsị, egweghị m arụsị n'ụlọ m, mana ị na-ezu ohi, na-egbu mmadụ, na-akwa drọn, na-ebibi onwe gị. Ụfọdụ ụmụ nwaanyị jide ndị mmadụ, ụfọdụ ụmụ nwoke kai. Ofu nwoke sịrị m na ya dachụ nwaanyị ndị ụmụ agbọghọbịa na ndị nwunye ndị mmadụ ebe ọ na-eme confession. Ya bụ ọ bụrụzie na onye ha dị ime osome di ya. Nwesị ya ọ sị ma n'okwu Chineke bego ka ya chegharịa. Haleluya, okwu ya na-anụ ebego ya ka ya wepụ aka na ajọ ndụ. Christ, glory be to you. Nara ekele na ntị. Ọ sị ọ dịghị onye na-ebe ihe ndị a nke nwere oke na alaeze nke Chineke. Gekwele ka onye ọbụla duhie gị si n'okwu na-enweghị isi n'ọdụ, n'ihi na iwe Chineke dadakwasị ndị dị otu a, dị ihe dị otu a. Ngwa ṅaa ntị, bekee sị dị afọ ya bụ n'ihi ya. Mgbe onye na-ede akwụkwọ n'ime akwụkwọ Romans 14:2-3, akwụkwọ ndị Rom isi 10 na amaokwu nke 2 ruo na 3, na akwụkwọ ndị Rom isi 10 na amaokwu nke 5 ruo na 6, mgbe ị hụrụ ka ọ sịrị na ofu onye na-eme esteem one day above another, ya nwere ụbọchị o were nke bụ ụbọchị dị oke ọnụ ahịa karịa ụbọchị ndị ọzọ, onye nke ọzọ wee ụbọchị niile. Nwanna m, ebe a na-akọwa na ofu onye nwere ike idebe ụbọchị niile
ụbọchị asaa ahụ, ụbọchị asaa nwa nke mbụ, nke abụọ, nke atọ, nke anọ, nke ise, nke isii, nke asaa, na ị ga-edebecha ụbọchị nke asaa na nsọ. Onye ekwenwu omume enyi, ị ga-edebewu ha niile nsọ. Mba nọ. O nwere ụbọchị a na-aga ụka, aga onye bụ ụka, nwere onye ya ga ịzụ afịa, nwere onye ya ga ịzụ ahịa, nwere onye ga ọrụ ugbo, maka na ọ bụ ụbọchị ụka. Ị ya ga na ahịa ụbọchị isii gaa ahịa, ọkwa eziokwu, rụọ ọrụ na-arụ ọrụ ruo ụbọchị nke asaa. Ụbọchị isi na ọ bụ ụbọchị nke asaa, ijefee Chineke ofufe, ọ bụ eziokwu. Otu a ka ọ dị. You cannot hallow all the days. Nwee ike idebe ụbọchị niile nsọ. Ṅaa ntị, o wee bụrụ na Christ God onye mere ụbọchị asaa n'izu, chetakwa na ọ bụ Christ mere ụbọchị asaa n'izu. Akwụkwọ John 1:1-3 verse 10. Chetakwa na ọ Christ kere ụbọchị asaa n'izu, bịa na nke asaa kwụsị, doo ya nsọ. Genesis 2:1-3. Akwụkwọ Genesis nke abụọ amaokwu nke mbụ ruo na atọ. Na akwụkwọ John isi nke mbụ, John 1:1-3 and verse 10. Ọ sị Christ nọrọ n'ụwa, etekwere na Christ kee ụwa, mana ụwa matarọ, mana ntụtụ ụkọchukwu amatarọ n'aka Kraịst esitere ka ụbọchị asaa n'izu, bịa na nke asaa kwụsị, doo ya nsọ. Mana ọtụtụ ndị ụkọchukwu na-amụtazi ya kịta ugbu a. Kọlọsị 1:15-17. Akwụkwọ Leviticus 23:4-5. Akwụkwọ Leviticus isi nke 23 amaokwu nke 4 ruo na 5. Akwụkwọ ndị Kọlọsị isi nke mbụ amaokwu nke 15 ruo na 17. Mwesị gị ezi enyi m onye na-ege m ntị, gị cheta na Kraịst dịrị na mbụ, n'aka ya ka esi ewekọ ụwa, ọ naghị agbanwe. Hibru 13:8. Ọ naghị agbanwe. Ime ya onye na-agbanwe, ọ bụrụ mmehie nye gị. Ọ bụ sọsọ mgbe a na-ana tithe ka a ga-asị gị na Kraịst adagbanwe. Malachi 3:6. Na Chineke adịghị agbanwe ma mgbe a na-ana tithe ma mgbe a na-adịghị ana tithe. Ọ dịghị agbanwe. Hibru, ọ ya ka eji kwee na Hibru 13:8. Ọ dịghị agbanwe. Ṅaa ntị ka ịghọta ihe kpatara Pọl ji wee kwuo okwu a. Na Pọl na-ekwu okwu a n'ihi na akwụkwọ Acts of Apostles, akwụkwọ ndị ozi chapter 2, na a gwara ha nọdụ n'ụlọ ukwu Chineke ruo na ha anata mmụọ nsọ. Nakwa ntị o, ha wee nọdụ n'ụlọ ukwu Chineke kwa ụbọchị na-amụ ihe ọmụmụ Bible lesson kwa ụbọchị. Mana o ruo n'ụbọchị nke asaa, ha sorokwe ndị Juu bụ ụmụnna ha fee ofufe n'ụbọchị nke asaa. Mana ụbọchị ndị ọzọ, ha na-anọkwa n'ụlọ ukwu Chineke na-ekpe ekpere, na-ebu ọnụ, na-ekwusa, na-esisa oziọma na Jerusalem. Mana ọ dịrọ ndị Juu mma. Ndị Juu chọrọ ka ọ bụrụ sọsọ n'ụbọchị nke asaa nwa. Ịma na Sabat bụ asụsụ ndị Hibru, mana ndị Juu chọrọ ka ọ bụrụ naanị n'ụbọchị anwa. Mana ha nwa bụ ndị otu Kraịst na-anọ n'ụlọ ukwu Chineke kwa ụbọchị niile. Pọl wee sị ha, anyị ma nke ọma na unu mana osofu ụbọchị ka e kwesịrị ịbịa mepee ebe a. Mana o nwekwara ndị hụrụ ya dịka ụbọchị niile bụ ekpere, a na-ekpe ekpere, a na-ekwuzi ihe, Bible lectures. Ya a na-eme ya n'ọtụtụ ụlọ ụka na-eme Bible lecture, Bible lesson. Ọ bụ sọsọ naanị ụbọchị anwa a na-aga ụka. Ọ bụ ihe a ka a na-akọwa. Mana ndị Juu na-adọ na ụga ha bụ ụbọchị ọzọ, sọsọ ụbọchị nsọ anwa, sọsọ ụbọchị nsọ ahụ. Lee ya n'akwụkwọ Luke 4:16, n'akwụkwọ Acts 17:1-3. Na ha na ụlọ ukwu Chineke, ha na ndị Juu ụmụnna ha. Mana ha nwa bụ ndị otu Kraịst. Ndị nke abụkwa ndị Judaism. Agba enwere okpukperechi ụzọ na-abụ n'oge ahụ bụ ndị na-ekpere Chineke, ndị otu Kraịst na ndị Judaism n'oge ahụ n'ofu ụbọchị bụ ụbọchị nke asaa. Otu a ka ọ dị. Onye si asị ojebe ọkụ mmụọ tupu oziọma abazie Rom bụ ndị metesịrị ka agaba ụka n'ụbọchị nke mbụ n'izu. Onye ga-ekpe ikpe? O nwere sọsọ onye ga-ekpe ikpe bụ Yahweh, Kraịst Jizọs. Gịnịkwana bụ ihe eji adọ ka a ghara ịdị na-asị asị na-egbochi amara? Ọtụtụ ndị ụkọchukwu amụtago ugbu a na asị na-egbochi amara wee na-agbazi ụmụ atụrụ ha nke bụ eziokwu. O nwere akọ nsị na ga-akọrọ unu ka anyị na-aga. O wee bụrụ na ọ bụ ihe a ka Pọl na-akọwara ndị Juu na ọtụtụ ụmụnna wee ghọtaghị okwu a ghọtaghị ebe ọ dị oke egwu. Nwanna m ṅaa ntị na amaokwu nke 6 n'ime akwụkwọ Romans 14 verse 6 ya na-akọwa na ofu onye a wepụtara ofu ụbọchị dị oke ọnụ ahịa bụ ụbọchị nsọ, na-edebe ụbọchị a dị oke ọnụ ahịa nye Chineke, ọ bụghị mmadụ. Onye jụkwara anụ ido ya bụ ụbọchị nsọ mere ya nye Chineke, ọ Chineke ka o mere ya, ọ bụghị mmadụ. Ọ bụghị ka eji ekwe akwa ka o wee ghara ịbụzi ihe na-ese okwu na onye na-edebe ụbọchị ahụ, ụbọchị nke asaa nwa, na-edebe ya nye Chineke, nye Kraịst. Onye jụkwa n'ime ya eme jụrụ ime ya nye Kraịst, nye Chineke. Na ọ kwesịrị ka anyị nwa bụrụ ndị ikpe na-ekpe ikpe. O kwesịrị ka anyị hapụrụ Chineke ikpe ka anyị weghara iji na-emehie Chineke. Na akwụkwọ ndị Romans 14 verse 10 na 12-13, ọ sị onye esi ka ikpewe ka mmadụ ghara ikpe ka anyị hapụrụ onye nwe ikpe ka o wee gbazie anyị sị ị mere ya nke ọma ma ọ emetere ya. Kpọta na ndị Juu hụ ndị apọstọls na ndị na-eso Kraịst ka ha na-abịa n'ụlọ ukwu Chineke n'ụbọchị nke asaa Chukwu goziri dọ nsọ. Ha bịa, ọ bụrụ na ndị otu Kraịst na-esi n'ebe dị anya na-abịa n'ụlọ ukwu Chineke
mana iwu ndị Juu kọwara dị ka esi ebe dị anya bịa ị ga-anọ nso ka ị wee ghara emebi ụbọchị nsọ. mana Kraịst wee kụwa nye ụkpụrụ nye nzọụkwụ otu o kwesịrị na ọ ga-adị. ndị na-eso Kraịst wee sokwe ya bụ nzọụkwụ ahụ mere na ndị na-eso Kraịst na-esizi ebe dị anya n'ihi ka anyị wee zisa oziọma nke mkpụrụ obi zọpụta mkpụrụ obi dị iche iche, n'ihi na ọ bụ nzọpụta mkpụrụ obi bụ ụzọ work of salvation. ha wee sị lee ndị a na-eme ka Kraịst. ọ bụ etu a ka esi nweta Christianity, ndị na-eme ka Kraịst. agbụọ ha ndị na-arụ otu. Acts of Apostles chapter 13 verse 14, akwụkwọ ndị ozizi nke 13 amaokwu nke 14 na akwụkwọ ndị ozizi nke 17 na amaokwu nke 3. ọkwa ihe ịgba na ha chere na ndị a na-eme ka nna ha ukwu, n'ihi na n'ụbọchị nke 7 nwa Kraịst na-aba n'ụlọukwu Chineke dịka omenala ya si dị. ọ bụ dọktrin ya ka ọ bụ. mana nke bụ eziokwu bụ o nwere ihe ndị ọlụ nzọpụta nke mkpụrụ obi na mgbapụta nke mkpụrụ obi Kraịst na-eme. ndị Juu ọ dị ha njọ n'anya, o wee dị ha ka gasị na ọ na-emebi ụbọchị nsọ. ndị na-esuzo Kraịst wee sokwe nzọụkwụ ya, nke kwesịrị na onye ọbụla na-esuzo Kraịst kwesịrị iso nzọụkwụ nke Kraịst. otu a ka ọ dị mere eji wee kpọọ ha ndị otu Kraịst na akwụkwọ Ọlụ Ndị Ozi isi 11 amaokwu nke 26, Acts 11 verse 26 na akwụkwọ Ọlụ Ndị Ozi isi nke 24 na amaokwu nke 10 ruo na 20, Acts 24 verses 10 to 20, ebe a kpọrọ ha ndị na-arụ otu. mana ha ga-abịarịrị n'ụlọ nsọ n'ụbọchị nke 7, mana nzọụkwụ ha dị iche na nzọụkwụ nke ndị Juu. ha ya mere eji nwee ndị na-aga ụka n'ụbọchị nke 7, mana usoro ha si aga dịwaga iche. mana ndị bụ iti na-eche na ha ncha bụ ofu. ndị bụ iti na bekee bụ ignorance. ndị dị ignorant. iti bụ ignorance, ya bụ aghọtawa aghọta, enweghị nghọta, che na ndị na-aga ụka n'ụbọchị nke 7 fa ncha bụ ofu. ma ịbịakwa ọgwụgwụ ka onye na-enwere nghọta ji asị gị na ndị na-aga ụka n'ụbọchị nke 1 ha ncha ofu, ndị na-aga n'ụbọchị nke 1 ha ncha ofu. ị ka nọ dị, ọ bụghị otu a ka ọ dị. ọ bụ iti, ọ bụ aghọta wetara ihe ndị a. Lisna, ezi enyi m na ntị, ndọrọ ndọrọ maka ihe a na-eri n'ọnụ. ụfọdụ sị onye ọbụla na-eri ihe niile. ya bụ mgbe gasa argument o kwesịrị ka ọ bụrụ ihe ga-apụta ihe, n'ihi na ọ dịghị onye ọbụla pụrụ iri ihe niile. ọ gaghị kweme, onye kweme you cannot eat everything. nwa anụnụ na ntị, ihe a na-akọwa ebe a bụ enwere iro otu n'etiti ndị Christian Jews. enwere ndọrọ ndọrọ n'etiti ndị Christian Jews, na ọtụtụ ndị Christian Jews bịara nwee nkewa n'etiti onwe fa wee sị na iri anụ adọrọ mma, na ụfọdụ sị na ọsọsọ iri akwụkwọ nri vegetables and fruits. nhazie ntị, ịgụ akwụkwọ ndị Rom isi nke 14 amaokwu nke 1 ruo na nke 2, Romans 14:1-2, na 1 Corinthians 8:1-10, na 1 Corinthians 10:21-29. ị ga-aghọta okwu a nke ọma. ịghọtago Igbo na enwere anụ ndị a na-ere n'ahịa. anụ ndị a o nwere onye ma ọ nwụrụ n'onwe ya ma ọ bụ na ọ nwụrụ n'onwe ya. ya bụ na ọtụtụ adịghị ekwe igbetụ anụ ndị ahụ aka, maka na ha kwenyere na ọ ga-abụrịrị na ọ bụ anụ ndị nwụrụ n'onwe ya ma ọ bụkwa na ndị na-adịghị ọcha bụ ya bụ anụ bịata. mana onye na-ede akwa wee na-akọwasị na ọ bụrụ na ị gaa n'ahịa ji zụrụ anụ n'okwukwe gị, ị maara nke ọma na ị maghị ma ọ bụ anụ nwụrụ n'onwe ya ma ọ bụ n'onwe ya. mana ebe ọ bụ na ị maghị na ọ bụ anụ nwụrụ n'onwe ya ma ọ bụ anụ na-anwụ n'onwe ya, gị zụrụ anụ na-ada be gị, kọnshens gị ma nke ọma na ị maghị na ọ bụ anụ nwụrụ n'onwe ya ma ọ bụ na ọ bụghị n'onwe ya. onye aka onye a na-akọwa nakwa ntị, ma ọ bụkwanụ ife anụ achụrụ na aja nye arụsị. ọ sị gị na okwe gị nwere ike ịsị ọ gbasaghị ihe arụsị agbasaghị gị, mana o wee na-akọrọ gị basị arụsị enweghị ihe o nwere. mana o wee na-asị gị ghọtakwa na ị gaghị eri na tebụl ekwensu na-eri na tebụl Chineke. mana ọ bụrụ na okwukwe asị ka ekwe ya n'okwukwe, ị nwere ike rie ihe ọ bụ, ị nwere ike rie ya bụ ihe. lee ya na akwụkwọ Deuteronomy 14:21, Acts of Apostles chapter 15 verse 28-30, Acts Ọlụ Ndị Ozi isi nke 20 amaokwu nke 28 ruo na 30. ọ bụrụ na ọ na-akọwa na ị ga-eri ihe niile, mgbe anya ntị gị n'ihe okwukwe bụ ọsị ọ gaghị agwa gị sị gị gaa erikwele nke a ma ọ ka erikwele nke a. na akwụkwọ Ọlụ Ndị Ozi, gaa erikwele ihe achụrụ na aja anya arụsị, gaa ọzọ gaa erikwele ọbara, ọzọ gaa erikwele anya nyabara anyagbu. lee ya na akwụkwọ Ọlụ Ndị Ozi 15:28-30. ọ bụrụ na ọ na-akọwa na ị ga-eri ihe dum na ihe niile, ọ gaghị abịa ebe asị gwanụ ndị mba ọzọ, ndị Gentiles, gwanụ ha sị unu bata n'ụlọ ukwu Chineke, unu dị ọcha, ma naanị gwanụ ha sị ha si n'ime iri ọbara pụta, si n'iri anụ anyagbara anyagbu pụta, si n'iri anụ achụrụ na aja arụsị pụta. ịhụrụ Igbo na ọ bụghị ihe niile ka ị ga-eri. onye kwere na Kraịst a na-eri ihe niile, a na-aṅụ ihe niile, ọ bụghị ihe niile ka ị ga-aṅụ, ọ bụghị ihe niile ka ị ga-eri. ị gaghị aṅụ mgbagbu ijiji ka e wee nwụnye anya gị napụtachie na gota. ị gaghị aṅụ anwụrụ ike ka e wee nwụnye anya gị na ihe ndị a na-egbu mmadụ, na-ewepụ ndụ n'ime mmadụ. ọ bụrụ na ọ bụ onye ga-agba 100 years ọgbazie nwa nkenke ndụ n'ihi ike agụgụ anụ arụ na-ebu ndụ. Acts 21:25 lee ebe ọ sị ha ka ha si na akwamiko pụta, si n'iri a na-anyagburu anyagbu pụta, n'ihi na anụ ahụ egburu ahigbu bụ mmehie iri ya bụ ajọ omume. na ntị ezi enyi m, n'otu ụbọchị mgbe ọtụtụ ndị ụkọchukwu na-akọ ihe ha ma na-akọ n'uche ha, Kraịst wee pụta ihe wee gbasa aka ya n'elu obe m wee hụ ya. ọ sị m enwekwara ntị ihe a ha na-ekwu na okwu a ha na-ekwu n'eziokwu adịghị ya. anwụghị m n'ihi anụ ọhịa, ọ dịghị ihe mere m ji nwe nwa ọnwụ n'elu obe na ọ bụghị n'ihi mmadụ. enyi
wee si na ya bụ ọhụ ahụ dị ebube pụta nsị asị oke mbụ na ọka ala m Kraịst wee hụ m anya wee hụ ya anya otu a site na amara ya nga na akwụkwọ nsọ fụ ya ọ bụrụ eziokwu. Ije na akwụkwọ Hibru 9:28 akwụkwọ Hibru isi nke ịta nanya mokwu iri abụọ na asatọ ịhụ ya ebe ahụ. Ị gaa na akwụkwọ Galatians 1:4-5 ịhụ ya ebe ahụ. Akwụkwọ Galatians isi nke mbụ amaokwu nke 4 ruo 5. Ya bụ ọ bụrụ na ikwu okwu ihe na-adịghị ọcha na ihe dị ọcha, o siteghị na Moses, o site na Kraịst Jesus, o site na Kraịst God. Lee ya na Genesis 7:1-7 mgbe anyị aka ekwu okwu Moses. Ọzọkwa lee na Genesis 8:19-20 na Chineke gwara Noa sị ya tinye anụ ndị dị ọcha 7 maka na 7 bụ ọnụọgụ nke Kraịst. Kraịst bụkwa onye dị ọcha. Tinye anụ ndị dị ọcha 7, tinye anụ ndị na-adịghị ọcha ịbụa na ark, ya bụ na ụgbọ Noa. Ọsị ya tinye ha na ngaga imebi ụwa. Onye kwuru? Kraịst God. Ịhụ na Igbo ọhịa ka ga-esi gị na akwụkwọ Aịzaya 33:22 na Kraịst bụ eze anyị, bụrụkwa onye ikpe, bụrụkwa onye nyere anyị iwu nsọ, lawgiver. James 4:12 akwụkwọ James isi nke anamokwu nke na-abụ ofu ife afọ. Brethren, nwanna m, ọganihu na-akọwa na dị onye akwamiko, ọ dịghị onye na-adịghị ọcha. Ịhụ na Igbo ọ dịghị onye anya ukwu nke bụ ikpe isogharị ọbụla ikpe arụsị ka aba n'ala eze Chineke. Unu ekwele ka mmadụ ọbụla duhie unu batara na eji wee nwee ihe a na-akpọ Rainbow Covenant of Rainbow, ọgba ndụ nke dị n'etiti mmadụ na Chineke n'ụwa. Ọ sị na ya ga-ejikwe mmiri mebie ụwa ọzọ. Mgbe Noa chụsịrị aja were anụ ndị dị ọcha chụọ aja, ọ sị Noa wee were anụ ndị dị ọcha chụọ aja, hapụ iji anụ na-adịghị ọcha. Onye kwara Noa si ya were anụ ndị dị ọcha chụọ aja, rapụ anụ ndị na-adịghị ọcha. Ya bụ ndị na-achụ aja nsure ọkụ taa. N'ihi aka nwere ndị na-achụ aja nsure ọkụ n'ụbọchị tata. Ọ dịghị onye ga-ekpe ikpe sọ Kraịst. Nya ntị, onye gwara Noa si ya were anụ ndị dị ọcha chụọ nya bụ aja? Ọ Kraịst God. Genesis 8:20-22. Ije na akwụkwọ ndị Kọlọs 1:15-17 agwago nge na ọ bụ Kraịst kere ihe niile kere eke, esite na Kraịst kee ya. John 1:1-3 verse 10. Ọsọ nọrọ n'ụwa esite na ya ka ihe niile kere eke. Okwu ọnụ Chineke bụ Kraịst. Ọghọ mmadụ. Acts 10:10-14 ga-akọrọ anyị etu Pita si wee Pita na-eso Kraịst nwata mgbe ọ na-eso Kraịst wee bụrụzie mgbe ọ bụ General Overseer GO. Ọ jụrụ iri ihe na-adịghị ọcha. O were mgbe agụụ na-agụ ya ewetara ya n'ọdụ na-adịghị ọcha: agwọ, buusu, oke, ụmụ ihe ndị anwa. O lekọta ha sị mba sinsi nne ya mụrụ ya na-eri bụ ihe ndị ya. Asị ya Pita ihe Chineke mere ka ọ dị ọcha, asịkwara na ọ dịghị ọcha. O wee kulie jụgba onwe ya sị ọ gịnị dị ihe ka ọnụ ebe ọ na-atụgharị uche na-ajụ ọ gịnị bụ ihe a gosiri m. O wee hụ ndị Gentiles ka ha bịara be ya. Acts 10:28 bụ ebe ọsa dị. Ewesị ya Pita ọhụ ahụ ịhụ ihe ahụ ya gosi gị n'ọhụ. Ọ ya bata mgbe ụfọdụ a na-eji ihe egosi ọhụ. O nwere ike ga-esi hụ ebe a na-abụ anụ na nrọ apụta na mmadụ ọ bụrụ ọnwụ mmadụ. Ọ bụrụ na ị ga-agazi ebe a na-abụ anụ na mmadụ apụta na mmadụ ọ bụrụ ọnwụ mmadụ. Wee na-atụle ebe ahụ ka ọ na-atụle. Ewesị ya Pita ihe a na-akọwara gị bụ na onye ọbụla emere onye Chineke mere ka ọ dị ọcha. Ịkpọkọla onye na-adịghị ọcha. Mana taa o nwekwa ndị ụka nke na-akpọkọ mmadụ ibe ha ndị na-adịghị ọcha. Hipokristi iru na-abụ ndị na-ekpere Kraịst iru abụọ. Aka nwekere ndị na-ekpere Kraịst na-akpọ ndị mmadụ ndị na-adịghị ọcha. Ndị na-adịghị ọcha dị ala sụfa osusụfa umesịfa. Chineke mere anyị ebere. Kraịst wee bịa kọwaa n'onwe ya nke ọma. Mgbe Kraịst kwuru ya bụ ihe o wee jufe anya. Kraịst wee bịa kọwaa ya sị n'akwụkwọ Matiu isi nke 15 amaokwu nke 20. Matiu 15:20 sị ụmụnna m ihe m na-akọwa bụ na ọ bụghị ihe na-aba n'ọnụ na-emerụ mmadụ, kama na ọ bụ ihe si n'ime obi na-apụta. Ya bụ ebe e nwere ihe ọjọọ dị iche iche, ajọ omume dị iche iche si apụta, ya na-emerụ mmadụ. Ezi enyi m onye na-ege m ntị, ọ sị na ọ bụghị ihe si n'ọnụ banye, kama nke si n'ime mmadụ pụta. Ebe izu ohi, igbu mmadụ, anya ukwu, ajọ omume niile dị iche iche apụta, ọnya na-emerụ mmadụ. Mana ọ bụghị iji aka na-akwọ gị akwọ, n'ihi na ndị Juu, ndị Judaism kwenye na iji ha ịkwụ ha aka nwere usoro esi akwụ ya bụ aka. Ma ịkwụ ha anya bụ aka rie nri, ọ bụrụ gị ihe rụrụ arụ ije n'ahịa bata ma ịsa agha ahụ kwụọ mmiri na-arụ gị, ịbụrụgo onye rụrụ arụ, ịbụrụ onye na-adịghị ọcha. Ọhịa ka Kraịst na-akọwara ndị a. Lee ya n'akwụkwọ Matiu 15:20 ọ sị ọ bụghị were aka na-akwụ ha akwọ rie nri ga-emerụ mmadụ n'omenala ndị okenye. Mark 7:7. Lisina ezi enyi m na ihe njiri enye nkọwa taa ihe mmemme abụ ahụrụ m Kraịst anya. Ọ sị m jee gwa ha na ọtụtụ n'ime ndị ụkọchukwu na-eji aha m asị asị, ụfọdụ na-amaghị ama, ụfọdụkwa na-aghọtaghị aghọta. Jee kọwarụ ha, jee kọwarụ fa na ọ dịghị onye na-eji aha Chineke asị asị ga-eketa ndụ ebi ebi. Onye kwere na amara sịba asị, amara ya eru onye ahụ aka, ka Kraịst na-ekọwa. Ya bụ ị na-akpere na Kraịst na-asị asị. Ọtụtụ ndị ụkọchukwu agụtaghị okwu a na
ị na-ekwu ekwere na Kraịst na-asị asị nya bụ asị ga-egbochi amara. N'anya Deuteronomy 5:11 akwụkwọ Deuteronomy isi nke amaokwu iri na otu, Revelation 21 verse 8 akwụkwọ Revelation isi iri abụọ na otu amaokwu nke asatọ, na akwụkwọ Revelation ya akwụkwọ Mkpughe isi iri abụọ na abụọ amaokwu nke iri na ise, Revelation 22 verse 15. Onye ụgha onye jiri aha Kraịst si asị ka o wee na-alụgụ nwa ihe kete ndebieri. Ụmụ atụrụ ndị ahụ ejiri ịgba eziokwu nya ntị. Ụmụaka ise jee na skuul na-arụ ụka na skuul. Ihe a na-arụ ụka bụ onye ụbọchị bụ ụbọchị nsọ. ụmụaka ise ngwa ntị, ihe site na okwu ngekwu mara ebe ha si. Ịtọ wee sị n'ụbọchị nke asaa nke ọzọ adịghị ịbụa bụ ndị amụarịrị ndị born again. Ịtọ nke a dị iche, ndị nke a bụ ndị born again. Ofu n'ime ndị nke born again wee sị n'ọbụ ụbọchị nke asaa. Ọfụzina n'ofu onye nkụzi nọ ha nso wee jụwa ha sị onye gwara unu? Ịtọ a wee sị ṅaa ntị ụcha ntị ọfụma. Mmadụ ịtọ a wee sị priest anyị gwara anyị nọ n'ụbọchị nke asaa ka Chineke doro nsọ bụ ụbọchị kwesịrị na ka mmadụ kpere Chineke, ama na ọ bụ ọgba aghara pụtara na Rome wee chenjie ya. Ajụ onye nke ọzọ bụ onye nke born again sị ya onye gwara gị? Ọsọ pastọ anyị gwara anyị sị n'eziokwu n'ụbọchị nke asaa bụ ụbọchị Chineke doro nsọ ka mmadụ kpere, kama na ọ bụ mgbe nsogbu pụtara na Rome ka eji wee chenjie ya. Ụfọdụzi ofu sọsọ mana n'ime ndị a na-enwekwe nke na-agụ ka n'ụbọchị nke asaa, mana ịfụnụ ka pastọ na priest ji wee ga-egbe ọnụ kọwara ha ka e wee nwee ike nata amara. Ị hụrụ ya? Wee bụrụ na okwu nzọpụta, okwu nchegharị na ibu ụzọ chụọ alaeze Chineke na nzọpụta ebe ọ dị oke egwu. Lekene nwaanyị a, ọ sị na nwa ya na-aya ahụ nke ọnwụ. Gịnị meziri? Nwa ya na-aya ahụ nke ọnwụ, amaghị ihe ọ ga-eme. Kraụd ekweghị maka ịhụ onye nke Chineke. Ha wee nụsị na onye nke Chineke si n'ebe ha nọ na-agafe dịka Kraịst si n'ebe onye isi nọ na-agafe ọ dị eti ṅa ntị na mmadụ ọ dịghị agbanwe. Nwatakịrị na-akpado ọnwụ wee hụzie na onye nke Chineke na-agafe. Akwụkwọ nsọ asị na ọbụla dị inyom Pọl na-agwụ mmadụ ihe mere eme ka ọ bụ nwatakịrị etu aka nwatakịrị na-achị nwa enyegoro ọgwụ mee ihe niile o kweghị mme si gbakee na nyanya, o nwezi ihe ọzọ enye wee na-akọ ya. Ụtụtụ mmadụ wee gbakọrọ na-ajụsị nke gị na Kraịst na-agbanwe otu aka nwatakịrị si nwere onwe ya. Onye nke ọzọ sị gịnị? Since 2 years arụ abụọ goose eju na store dịka ihe agbachi o wee bịa program. Enyi from Lagos si Lagos bịa program. Enyi gịnị mere? O wee jụọ na program gesịa sị na ebe a ka ya hụrụ eziokwu nke ndụ. O wee kpọwa nwanne ya si ya n'eziokwu na ebe a, n'eziokwu na ndị a na-ekpere Chineke eziokwu na ebe a. Enyi tupu program abalị atọ akwụsị, ha akpọ ya na fon sị ya anyị chọrọ goose gị. Goose ọsị ha gịnị? Ọsị ya goose. Ha si ya na a chọrọ ha niile dị ho goose. Tupu ị na-agba ihe na-eme akwanyere ụgwọ na akaụntụ n'ebe a ọ ka ga anapụrụ program. O wee na-ajụ onwe sị ọ gịnị dị ihe ga nya na kwechibesi na mmadụ nwere ike ikwere n'okwu nke Chineke chegharịa na okwu nsọpụta arụba ọrụ. Yes, buru ụzọ chụọ alaeze Chineke na ezi ome. Ihe ndị ọzọ na-esota Kraịst ọ na-asị asị olo, ọ na-asị asị mba nụnụ chai. Akwụkwọ Matiu isi nke 6 amaokwu nke 30 ruo na 31 ruo na 33. Onye nke abụrụ nwaanyị na-ada amụ nwa n'onwe ya mgbe na-awanye mma n'afọ. Gịnị mezienụ? Were na nka nwaanyị wee n'ezi okwu nke ndụ si na okwu a bụ eziokwu na ya achọghịzi ka agwa ya mma n'afọ ọzọ. Kraịst wee soro nwaanyị jebe n'ụlọ ọgwụ. Dọkịta akwadogo ka aka mma n'afọ ka ewepụtakwa ka esi ewepụta. Nwata nwaanyị bulie olive oil. Dọkịta jụrụ ya sị ọgịnị? Ọsịa na okwu ọnụ Chineke. Nna ya jere program. Ọsịa na ebe? Ọsịa na WDS. Ọsịa gịnị ka ọ chịrị ime? Ọsịa na ya chọ ka ya tee ya n'afọ. N'okwu ọnụ Chineke. Ihe niile ya nụrụ ebe a nọ eziokwu. Dọkịta wee sị oke o tee tesịa ya nụrụ n'ihu dọkịta ebe ahụ tinye mkpu nwa apụta emega ọpreshọn. Dọkịta wee sị ya biko ya nye ya olive okwu ọnụ Chineke na ya n'idiri ya ka ya ji na-amụrụ ndị mmadụ nwa otu a ka ọ dị. O wee sị ya WD ọsịa no wonder na ya ama. Onye nwaanyị gozi unu debe unu mee ka eziokwu nke ndụ soro nụ na-apụta ka amara wee dịrị anyị niile ka e wee site na amara zọpụta anyị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen.